uche Chukwu nye m bụ obi mata onye ma echi du ndị mmụọ dị anyị ọgbana ma etinye aka mmụọ dị anyị ọma etinye aka mmụọ dị anyị Igbo niile etinye aka ya bụ oche nnọ ka ọnụ wetara m ọjị a nnukwu ụmụnne anyị gara afọ dịka mgbokwunye okwu nne aba na-ekwu na nke izizi bụ na anụ alịọ Chukwu maka anyị niile nọ n'ebe anyị na anyị bụ ndị njọ anyị mere ọ ga-eji bụ na Chukwu anataghị ekwele anyị ya ka ọ gbaghara anyị ụmụnne anyị bịara ekwudo na-eme ike aka njọ niile wa mere ka ọ gbagharewa ka ikpe ụwa na-emekwa ụwa niile nụa ka wasizie aka aka ka Igbo niile bunetaba akụwa aba na-achị Chukwu ndị nwee elu ndị nwe anyị ndị nwee ife niile dị n'ime ekene dịrị ya mma ekene dịrị maka mbụ maka tata maka echi maka oge dị n'ihu maka ebi ebi ekene dịrị maka ụwa niile dịrị maka Afrịka dịrị maka Naịjirịa dịrị maka anyị Delta dịrị maka anyị Anambra dịrị maka ndị Igbo niile ife izizi nna ya Chukwu ka onye unu bụ ụmụnne anyị bụ ndụ unu ga-enwe ndụ ogologo unu nwe ahụ dị mma unu nwụta ọnụ unu ga-atọlụ anyasị ụwa anyasị ga-adị ọnụ mma aba na-ekwu na onye webe iwu unu ya nwere ike pụọ na isi webe iwu anyị anyị abụla ike ọnụ kalụ mmiri iyi ọkụ ide ya anyị ya kwọla ala oke bụ olulu adịghị afụ ụzọ ana m agwa unu ga na-aga n'ihu na unu bụ mmiri iyi mmiri na-ezo ụwa na-akwọla n'ala na-agwa unu na onye iwu unu bụ ide maka na mmiri zosie ide ejiri ọsọ wee naba aba na-agwa unu na onye na-aga n'ihu na-enwekwa onye na-ekwu igwe ya bụ na ụnụ nọdụ sike na onye ọbụla afọ unu n'anya unu ama na unu adịghị akwado mana ife nna agwa unu bụ na onye iwu unu bụ nkịta jekwa ugbo na ọ ga-egba aka je gbala aka nata aba na-agbakọ mmụọ dị ya n'Igbo niile siwa na gbapụtaghị anyị ọfụma tata wanọdụkwa na udowo n'ebe wanọkọwa na-echekwu anyị bụ ndị nọ n'aka aba na-alị ọwa na chi ekwukwa ụtaka bụ nkwọ mmụọ nkwọ mmadụ chi ya dị ekwu bụ njọ chi amafọlụ unu njọ ọmafọlụ ụmụ unu njọ ọmafọlụ ụmụ unu njọ afịa unu jewa ga-azụ unu ga-azụgide wee ihe ụmụ anyị nọ n'ụwa niile kwa ga-afụ na ife dị mmadụ unu na-eme ka webunata akụ ndị nna anyị gụazila anyị ọjị anyị na-ekwu na wa ga-adịazị ndị na-enweghị oji kawa nwe ndị na-enweghị nwunye kawa nwe ụmụ anyị ndị nwe eziniwe anyị wee ego kawa nwe ike zụọ aba na-asị prọfesọ Nwala na ndị niile nwancha ya achị ka Chukwu mee ka wa na-enwewanye uche wee na-achị anyị ọfụma wee na-ekwu na wa ga-atọlụ anyasị na ụwa anyasị ga-adịwa mma na-asị na nke abụghị ọrịa na nke abụghị ajọ ife anyị na-adịtụta anyị nchatụ ụtọ ọnụ anyị bụ ndị dị anyị anyị ji obi dị mma bịa jiri anwụle bịa anyị anọdụazi n'ebe anwụle dị anyị n'obi anyị na-akọwazi anyị ga-eji anwụ ụnụ bụ ụmụnne anyị kọwazi anyị ka ọ dịrị ụnụ mma aba na-asị ndị niile na-ede akwụkwọ nọ n'ebe a na ụlọ ọma dịketa ụnụ ide eze ndị ji ife onyonyo ọma nwuketa ụmụ eze onye jidere m ife n'aka ana m ekwu okwu ị ga-afụ onye jidere maka onye fe eze edu aba na-ekwu na mụ bụ n'ọwọ na ọ ga-adịghazili mụ na onwe m mma na ụmụ anyị amanwụ na chenụ anyị o onye kpata ya debere nwa mmadụ ama na nwa onye ọzọ ife ọ ga-adịla onye ibu mma dịla onye azụ mma ife anyị na-ekwu bụ ka ụmụ Igbo ka wa mala onwewe na wa amaghị onwewa mbụ ọ mmadụ na-agwa mmadụ na ife ị na-eme adịghị mma ọ dịghị mma ka ị na-eje na Kaduna n'ebe ụlọ akụ idebe n'ebe ọzọ ya bụ ka wa bunete ya na oge okwu obi ana m ekwu na ọ ga-adịziri na ndị niile mma prọfesọ Nwala ndị eji ya ka ọ ga-adịla ọnụ mma ndị lụọ ebe a wa ga-alụwanye nke ka na-etu maka na ọ dịla onye ihu mma dịla onye azụ mma ya ka ụwa na-adị mma ụwa ofu onye abụghị ezigbo ụwa ndị ọmụ ibe ma ọ ga-adịla ọnụ mma ụnụ akwụkwọ na ndị nna anyị bụ ụzọ anyị a na-akwado we onweghị oge bụ oge ji bụrụ ụzọ ya bụ ife ụwa na-asị ekwaliti bụ ndị oyibo ọ dịka maka a na-ekpe ekpere asị nna anyị nọ n'eluigwe wapụ nne anyị nọ n'eluigwe ka wee kwu ya bụ ọ ga-adịzi n'ụlọ anyị niile mma ọjị ndị mmụọ eweligokwa n'ọjị ọ ndị mmụọ ga-atasị tupu anyị na onwe anyị bụ mmadụ ataba mana ọjị bụ ụzọ ịtọ ọnụ ya bụ na mmụọ ọjị anyị bụ sikawa atọgada tupu anyị ji ga-ataba nke na ị na-ezi anya efọgụ anụ nke ịtọ ka ya bụ ọjị
pụọ n'ala Igbo kwụsị ike ọ ga-adịlụ na anyị mma na wee welibegoni ndị mmụọ anyị ga-enye n'ọjị a ị ga-enye prọfesọ Nwala ka o welije ga-enye ndị mmụọ kai kuma naka, kai kuma naka. Ana don ma ki